ekene m unu n'ụbọchị nke taata. Asị m na ya dịrị onye ọbụla na mma, nke onye tiri aka ya na-agala ọfụma n'ụbọchị nke taata. Na okwu a ji ebe bụ okwu ezi ikuku, o sị ka ọ gbapue enyi ya nwoke afọ, bụrụkwanụ nwoke nke eji GCN 99349 wee malụ. O sị na GCN na-eme one kind dangerous format ya bụ o mesịa like this. Ndị mmadụ na-asị na na-agwọ oke ọgwụ, ma dị ndụ dị na ọ bụrụ ọgwụ ka a na-agwọ, n'ihe ha na-emekwanụ bụ anwansị. So ezi ikuku wee kwukede anya bụ vidio wee sị na vidio ahụ nwere ọgbapụcha GCN afọ na GCN ya afọ ihe o mere onwe ya. Biko ndị be anyị, chọrọ m igbu n'oge na vidio nke anụ nwere, maka na ihe na-eme na Ndi Igbo anyị karịrị akarị. Maka iwọcha ihe GCN na-eme na ezigbote fọmat unu, maka ntị wee post confession ya mgbe ndị mmadụ si na ha jee na nke ya mgbe gara aga jecha dị ihe eji n'isi, ihe eji ama nwa isi, anachetakwa azụ ebidokwa ebe a kwụsị. Ezikuku wee na-asị na o eje gote isi atụ n'ime ahịa, nwee ike je go ya like 200,000 or 100,000. I don't video megide ihe ọ na-ememecha ọ na-alụ mmadụ 1 million, ọ na-achịkwa ọzọ gokwa isi atụ ọzọ, mekwa ihe ọzọ nalụ onye ọzọ 2 million. N'ihe niile a bụ fọmat o ji ege na nke ya wujusi isi akpịa, apụtazi ekewe ihe kechasị ya. Ihe nwa na ya agwọlụ gị akwụkwọ eji aka gị sugide n'ọdụ, isugide esucha like this, aka enwere gị ọkụ ebe ị na-esu mkpokolo mbe na ihe ọzọ awụkaziju na ya ọkwa gị sue. Biko achọrọ m kwune na vidio akwa ụnụ fon ihe nwanne anyị nwoke bụ ezi ikuku na GCN na-aga n'efere mba ụwa. Biko so unu na vidio anụ maka ije pụta unu ya n'ọnụ anyị ọzọ. Ndị Igbo lienụ ife a GCN wọchịa gị ma ọ na-akụ here now. Ife ọ na-eme bụ olu nke ali eme ego, olu nke ali eme ego. Ife ndị a abụrụ ọgwụ. Nna m sị na anwansị abụrụ ọgwụ, mana anwansị ka eji enwudo onye nzuzu maka ịma mfu ọgwụ anya. Ife ọ na-eke ebe a, ife a bụ gịnị? Ibu bụ isi atụ. Ọ pụọ n'ime Ọnịcha, beside Divanite ebe ha na-elesi ụmụ ife spiritual items. Ọ ga-azụ isi atụ 210,000 naira ka a na-ele. Ọ zụta ebe ahụ ofuke odebe ebie. Format has started. Ife a bụ gịnị? Material o ji eri ọrụ odebezi ebe obidozie. Ọ tụọ ndị mugu format. Ọ bụ na ịbịa na nke ya na ọ na mmadụ 20 or 10 2 million ish maka ibubo. Ọ na ụnụ nwa na obido okeloye nke a taa onye aha ana ọtọsịsị ihe okere na nke aha gwa kekwere onye ọzọ echi onye aha anakwa ofu isi atụ oke nke blue ọtọpụ blue, okere oke red ọtọpụ ya. Ihe a format ka a na-alụ. Ihe a bụ tụmbọm ọ naghị alụkwa ọrụ. Ihe a bụ onye aghọle ka agbalụ. Why can't we learn? Ife na-efunarị gị. Many people taa na-akụ ụta n'obodo oyibo. Ịma why? Na fa welu obele ka ha eji wetụ swell ka anya ofu dibịa ekpere ma o were na-eriri ndị dibịa. Efuzie mugu nke na ịgụla akwụkwọ ịka dị wise. Ọ bịata abụrụzi taa dibịa ọ pastọ na-elezi gị ọrụ ị na-enwe anwụle. Ime ọsị ga-ekwu okwu na-efe gị ọgwụ. Ha nwere ọgwụ. They have no power. Nobody has right to remove your life except God Almighty. She can be sure kabiama. Ọ bụ na ọgwụ dị, Buhari ka enwu since Buhari. Ọ bụ na ọgwụ dị, a ga-ebuga Abakaira. Ọ bụ na ọgwụ dị, a ga-ebuga Ifeanyị Ụba. Ọ bụ na ọgwụ dị, a ga-ebuga Hope Uzodimma since. Ọgwụ ha adịghị emezist, onwe na-egbu ibie. Ogu bụ ihe bụ ọgwụ. Enwe ha ọgwụ. Ha nwere ebu ogu. Ọmụ ka nna gbala odibo mfe agwangụ. Ikecha ọgwụ eti ihe ogu ọ bụla isi kpọrọ nkụ. Maka ọ na-eme ofe ka ebulu osisi ọ na-akpụ ya ọfọ, mana eti ihe ogu ọ bụla ọfọ na ogu.
iwepụ ogu ọfa ahụ osi kpọrọ nkụ ewere sie nri. Ndị gboo ji wee sị na ike nga m adịghị alọ nwere esolu nkụ. Ogu ka eji egbu mmadụ. So onye ọbụla ogu gị ji na o mere gị ife ọjọọ, mmụọ gị ejide gị enu na ana agbalị osiarị. But today now, ị ga be dibịa enweghị ogo nwe ha ọfụ na-eyi gị egwu na ya ga-egbu gị na-egbu gị oreji ndụ gị nwere ife imeri ya. Gbanta dibịa nọ taa aka ya dị ọcha, none, even one. Ha ncha bụ ndị ori in one way or the other. Gbanta pastor aka ya dị ọcha, lies. I hold their history one by one. Ha ncha bụ ndị ori from beginning to end. And he is in one way or the other. But almost didn't had too much. So na JCN who criminal na azụ azụ nwa na shadow ekpere maka ọ bụ ma na arụ biribiri n'anya ọrụ nke ali emego ewekwa na nke a onye mara asụ ọsụọ n'ikwe ịmara asụ sụpịa mkpụrụ amụ yi ete mmiri ọkwa ezi ikuku. Anyị kenegwu onye ọbụla niile, kene nwoke na ekene nwaanyị, na-asị na adịrị Igbo niile mma. Biko ka isi nene vidiyo anyị ka isikwa anyị oge, biko na-asị inenene na subscribe kwanụ, na-agbụkwala anyị notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tilikwa na vidiyo ọfụ na efere mbụ, maka anyị ekwu gị ewepụta si na Igbo anyị adị mma n'ihe ọbụla na-ana YouTube ndụ ha n'ike bụ ihe anyị na-ekwu na channel anọ. Ọ ka mma na asị na the last day na kingdom will rise against kingdom. Owufe ihe na-eme kịta. Kingdom nke ndị asịgo n'okwu ha dị ekwu okwu, kingdom ndị asị n'okwu ha dị ekwu okwu. Anyị nọkwara di ya na-asị na nna na-eju na si n'ụlọ maka uji aga n'ogwu. Anwa wee na-asị na as long as na-efele mbụ ụwa nwa dị concern, anyị were eziokwu wee na-achị Igbo niile. Nke ọ bụ na ahịa profit ndị Igbo na ya ma nweta ya na channel anụwa. Sọsọ ihe bụ na ahịa profit ndị Igbo ka anyị na-eweta wee na-asị na ọ dịlụ nwoke ọbụla na mma, dịlụ nwaanyị mma, ebe onye na-enene na ya si ogologo ndụ na ahụ isi ike ya akpọ onye ọbụla ihu. Onye ọbụla sị na ọfụ anyị fụkpọ anyị asị m na ihe ọjọọ ya akpụ ya ihu. Ọ bụ na-asị biko nenecha vidiyo anụnwa share ya ka onye ọzọ soro gị mụta ihe na-amụta na channel anyị anụnwa. Kachasị mkpa ti kọmentị gị na the comment section. Echichazie ya, drop your own like and also share this video. Subscribe on this channel. Anyị enwe mgbe ọzọ.